Kiene me na o kiene. Mu agotazi ye na emsef. Agotazi nke ihe nna amuzi DNA sekwa DNA aslo ke na emezi. Oka ka ebe ko. Na buru na aka. Nna dia before ikoba dia aka self ni mu obile wagodi mu. Ani mu na mu abo onye nkwutole na fa mi iwu mmadu na. Mu acho before na abeba mu azu ka mu kam ba efele mbo wa kan wa ko se adi for importance na wolo haiti ya ka me mata se. The thing solo you. As in all the bad. I nwere umu 6 na yard. Inuru di. Ibo bu umu digi 4. Aburu umu digo. Ọ dị mwute. Ana ọkụ nwa na-abụ nwa mmadụ mụọ nwa na yard. Mụọ nwa n'unu. Atụwatị ba. Asị na asha o jikwa mụọ nwa n'unu. Onye ebe ịnụ ya, ọ ga-ejekọrọ onye a na ọ mụrụ nwa n'unu. Onye nọ dị school, isi na ọ gbaga ashawo. Nothing come out. If me be nyezigbo akwa isi na ọ gbaga ashawo. Why na kita problem apụtago. Oh ya wan. Ụmụ fọ nna be di gị ọ bụrụ ya, ọ bụrụ gị mụrụ ya. Ọ bụrụ di gị nwe ya. Ka nwa anyị nwere ka conscience njide eme di. No very wicked o. Egwede ibu nsa yota di obi nje eme. Ino be di gị buru igbo ọkụ o. Igbu gị dịkwa hot. Lekwa igbu anya dịkwa na ọkụ amakwa m o. No you mu anya na-emezi kita atọ ọzọ ụtọ I swear. And ihe na-ewetezi m na ihe anụ abazi ime n'ikudo ọmalịcha office God just dezisiele ndị dị ka anyị dị single na 2021. Baya si ide o. Ka ụmụ nwaanyị abịa bụrụzikwa ihe DNA sịkwa DNA asa Chinachi imebikwa eme ọlụgbo. Nna ihe adịkwa ezigbo mwute o. Ifu nwude nwoke n'iro ebe nwoke na-agba n'iro. Maka na ka mma nwude nwoke ebe ọ na-agba n'iro. Dan ni kpọrọ ụmụ fọ na abụlọ nke nwoke were ikpu gị. Oji igbo eme oji. Nwoke mmadụ. Igbo oji igbo eme oji ọ bụ na ịmara. Nwoke mmadụ a na-azụ ụmụazụ ọ na-akwụ ụgwọ akwụkwọ. Nwaanyị setụrụ da mbe di. Ụmụazị bata na-asị dadi. Ife na ọdị. Ịlakata gị amụ na-alali na-esurikọ amụ suricha amụ. Ibakwa be di ikpu gị ezu ike. Isupụlekwa ikpu ọkụ ọzọ. Nna biko ka njụ di gị biko nụ. Enwe ihe nchọrọ ịjụ. Gba adịghị abịa gbasịa nkwụ gị mee wedin gị. Ị ga-agbanyere ngo. Je mesie honeymoon n'ihe ndị ọzọ. Alọbaga na-atụba gị ime anwa. Ọ na-alọba anwa anọrọ dị biko nka. Na na-eme o. Ka na amụ di gị a na-atọ gị ụtọ. Na ka na-eme. Ụna nwaanyị na ụfọdụ ụmụ nwaanyị abụrụ ụmụ nwaanyị niile maka ma na enwere ezigbo ụmụ nwaanyị. Nke dị mwute sef na mụ. Ama na enwere ezigbo nwaanyị. If you not need to marry. Don't marry. Na-ekwusi egbusi ụmụ nwoke. Obu igbu ụmụ nwoke iwere mebiri m ọfịs. Inodi iwere ikpu gị na-alakasị. Ịpụta isi na di gị ihe na mmadụ agazi aga wee na-iji gị ikpu. Well, lie nwoke ọchụchụ confusion. Ti ya nwoke ya asị na apatayasis ka amatayasis. Before mara ọnya nke ọnya ịmụkana imetere mmadụ nwaanyị nna di were ikpe alacha nwoke ọzọ ọ na-akọsịrị nwoke otu ele. Ọ bụ sọsọ otu ele. Ọ na-eme setback na-achị azụ. Ichina mgbe ji tiri di gị poison. Ọ bụrụ otu ele. Ikpu gị iburu gị nka nonsense amụ ị na-ala n'ilo. Kedu ebe amụ anwa dị mgbe nwoke mmadụ bịa kwụ wee nwa ụmụ fọ wee mee nwoke kọmiti suicide. Nwoke gbuo onwe ya. Ti nwoke na depression. Confusion mgbe depression na nwoke chikata echi ọnwụọ. Ama m nke bụ depression gbadịgodi nke nghọta atụgoro ma before mmebe onwe na ịntanetị unu eweti onwe na problem ka ọ dị ka nonsense bi ya. It's not good. Dị mma ịbụrụ nwaanyị na-eme ya respect onwe gị. Ifo na nnọkịta amaga DNA because nọ na nlọ na-afụta ime onye ọnọkata ọ dị ka efere m dọla na-afụgo onwe na be ime onye na-afụgo onwe na nsị mbaba ọdọkịta DNA pụtasị ka mgbazi na o nwere ike ọ bụrụ ka esi dị popo ọ na-enwetara ụmụnna ha because na-afụ onye na-afụ na nla onye a na-akpụ isi ka ọ na-ete dai ka ime onye ọ na-anya dai bete ya anyị na-aga DNA test. Ọ na-eme m ka ata eze bụ akpọ mma m Joseph ọkwa atụ eze nna gị na ike kwa n'ime gị maka Chukwu gị na-atụ eze ike kwa Imsi gina na men na lon lon na phone na be. We sheba am ni e-money na ya phone header. Then e-money ni ilu gị. If ever why you e-money? E-money ni ilu gị. Chai. Mma gị gbala we match. Kuroda ama kuroda and abla e-money bụ mpam jecha DNA. Am ego mma m ihe. Igwe ya mba Chineke. Ọ try ka je na ebe gbata gbata. Mana unu na-agba we you na-agbata. O we ka bụrụ onye keke ma we bado we na di gị na-eme ọfụma. Genti kan koze. Ya eburu igwe ọkụ. Last biko godi. Ino DNA ka njegodi nna ni gwa nkịta nọ na teze na m ya yiri kita anụ mụ na onye ayi kuro me like atụ eze ogbodo ibochi on atụ eze na ịbụ nwa kuro da ayi arụ diga ọ bụrụ na satisfy gị
cheke mmadụ before na anụ mmadụ ọ bụ ọdị ego ụtọ amụ ya ma oyi ọbụla ọ da satisfy gị sex before marriage dị mma sex before marriage ọ dị mma gee ntị di ya bụla ahịa akpa check eyi na-ego check what you are buying before you buy check eyi na-ego check laa ya ma ka oyi otago igocha ịkwụcha ụgwọ dị tin ị na-aghọta ịkwụcha ụgwọ dị tin ichekwa na size or medium size na-eri ka extra large check ọ mebu na apolo medium ka ị na-eri mmadụ ewere extra large chee gị mmadụ eji abụkwa nonsense o expect ya na onwe n'ịntanetị o biko na-ebugharị igbu sọsọ nụ amacha ma nwa ndị mmadụ mebiri emebi onye ebe ịnụ mmadụ na-akọtọwa ya isi adịkwa m mma maka nwa nwa anụkwa kpam na ijikwa sị ma ịsịrọ wee bụ na isikwa na ndị dị ya n'ihe mkpọnyere gị ihe eji mara abụ nwa ha iwe mgbe ga na abụzi nwa ha iwe ụmụọma highway na o wute nna ka ọtụgodo ihe ọgwụ ka ije di ya ne ka anyị kogodo ka m jewegodi mezu letters na ya akwazi abụzi atụkwu nwa atụ eze tekwa ntị gị na sekọndị ntị gị Chineke kwa ntị atụ eze enwedị ihe dị iche mụ na daman nwa magodi na m na mbugodi mana ntị ebe anụ izu nene ya n'elu munu ifukwu na-eme toro ogologo ịmanụ height mpa m ka m bụ ata eze height dị man ka m bụ ihe a maka chukwu anyị ga-atụ eze na ijebedi di ya na ọ bụ atụ eze bụ mpa gị ihe emekwala m ihe obezo nkịtị eziokwu ahụ ka di ya na-enwe ọkụgodi nna ka anyị nwegodi anyị chugoro